Obato biyoku is Obato. Obato buagam Obatra bewanya kanu diwa Obata iya dima Okejine memae Abole chukwe bube iye bubebe Obato biyoku Is Obato. Obato buagam Obatra bewanya kanu kwa Obata iya dima Okejine memae Akpole chukwe bube iye bubebe Ezabata o Tobi oku Ezabata Obato Obatra bewanya kanwa kwa Obata iya dima Okejine memae Akpole chukwe bube iye bubebe Omezi mmadu Otopuru onye grab Onye na-alụ nwaanyị alụ di ya Ị na-alụ nwaanyị alụ di ya Even that is why the scriptures makes us to understand. In the book of Luke chapter 1 verse 36 to 37, he said even Elizabeth, your relative, is going to have a child in her old age. For the word of the Lord will never fall to the ground. Yes, sir. Amara Marozo, Echete Obiosek, my father. Oh, Jesus. Obaragihari kosara Jesus. Obaragihari imagomigo. Obaragihari kosara Jesus. Obaragihari imagebigeje. Obaragihari kosara Jesus. Ay, Obaragihari, Obaragihari, kosara Jesus. Obiya budi na no wanya aka. Onye wanya ejima. Obaragihari magi igeme. Obaragihari kosara Jesus onye bere. Obaragihari imagi igeme. Obaragihari kosara Jesus onye bere. Wanyaga Obaragihari imazigi igeme. Obaragihari kosara Jesus onye bere. Onye na-achọ Obaragihari imazigo igekwu. Obaragihari kosara Jesus onye bere. When he comes, everything is settled. When his presence is available, all protocol is observed. Because he's the only one that can change situations. He's the only one that can make you whole again. He's the only one that can remove barrenness in your household. He's the only one that can make you to become what men think that you can never be. He is the king that dwells among kings. That is why I call him Yahweh. That is why I call him El Elyon. Abba. Obaragihari imagi kwingeku. Obaragihari
kọsara Jizọs onye ebere. Ọmara gị ghara ịmagizi ekpere ga-eme. Ọmara gị ghara kọsara Jizọs onye ebere. Jesus. Obinugu. That is why the Bible says in the book of Exodus chapter 23 verse 26. And he said that they shall not cast their young, nor be barren in the land. The numbers of their days shall be fulfilled. Man tell them. Idebube Chineke, idebube onye nwe m, idebube Chineke onye ọma, idebube onye nwe m, idebube aka na-agwọ ọrịa, idebube onye nwe m, idebube Chineke onye ọma, idebube onye nwe m, nwanyị aga n'ebe na-asị. Idebube Chineke onye ọma, idebube onye nwe, idebube Chineke, idebube onye nwe, idebube Chineke ọma, idebube onye nwe. Oh my God. There shall be no barrenness. There shall be no barrenness in the house. Listen to me as you are hearing this voice. There shall be no barrenness in your family. Every form of barrenness in your home. From now, as you are listening to my voice, they are gone. There shall be no barrenness. Barrenness of child, barrenness of money. In any ramifications of your life, there shall be no barrenness. Father, you are faithful. Oh, Aratolebele. Idebube aka na-agwọ ọrịa, idebube onye nwe m, idebube Chineke onye ọma, idebube onye nwe, idebube Chineke, idebube onye nwe, idebube Chineke onye ọma, idebube onye nwe. Jesus, we thank you. Jesus, we thank you. We know that this is the day of restoration. A day of restoration. A day you are going to give us what we have been hoping for years. Those have been waiting for child. Those that the world have laughed at. You say there shall be no barrenness in your house. For that sake, Father, all men that are barren, all women that are barren in the womb today, there shall be no barrenness. Amen. Thank you, Jesus. Ọba tó bí ajúrúmé, ọba tápánú lọ́ọ̀dí mma, ọba tara na be nwanyị aga nụ akwa nwa, ọba ta ihe adị mma, nwoke chi na-eme mma akpọnye Chukwu ebube ihe ebube eme. Onye ebube, onye ebube. Ọba tó bí okwu, ọba tó bụ agha, ọba tara be nwanyị aga n'ubi nwa o, ọba ta ihe adị mma, nwoke ji na-eme mma akpọla Chukwu ebube ihe ebube eme. Ọba tó bí okwu, ọba tó bụ agha, ọba tara be nwanyị aga n'akwa nwa, ọba ta ihe adị mma, nwoke ji na-eme mma akpọla Chukwu ebube ihe ebube eme. Ezabata o, tó bí okwu.
Ọbatra bewanya kanwa kwamwa. Ọbata iya dimma. Oketi nemema e. Amole chukwe kube iye kubebe. Omezi mmadu. Ọtọpụrụ onye grab. Onye na-alụ nwaanyị alụ di ya. Ị na-alụ nwaanyị alụ di ya. Even that is why the scriptures makes us to understand. In the book of Luke chapter 1 verse 36 to 37, he said even Elizabeth, your relative, is going to have a child in her old age. For the word of the Lord will never fall to the ground. Yes, sir. Nothing past Jesus. Nothing past God. Oh, thank you, Jesus. Yes, sir. The thing way pass my picking it no pass God. Nothing pass God. All of me go answer. There is nothing that is too hard for you because you are the impossibility specialist. When you comes around, everything changes. When you comes around, impossibility becomes possible. That is why we love you. We love you, Jesus. Jesus. The thing way pass my picking it no pass God. Nothing pass God. All of me go answer. The thing way pass my picking it no pass God. Nothing pass God. All of me go answer. Bawade, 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 bawade. Jesus power pass power. Now he say bawade. No man, no power can be compared to your power. Every situation around you because it's the power that cannot be copied with. Listen now. Oh my dear, waiting be your problems. Now waiting they give you worry. Listen, in no man's God no. Don't kill yourself. Wipe away your tears when dying before your time. Remember Jehovah God. Jabez be the man when mama born his sorrow. In life full of suffer. I tell you, now you be courage one day. Jabez gonna love Jehovah, the God of Israel. Papa bless me well. Enlarge my coast, make your hand there for my body. Make it take me from evil, make it no pay me, I tell you true, this God the answer I'm here. This God he never change, call him, he go answer. The thing way pass my pikin, he no pass God, nothing pass God, call him, he go answer. Jesus power pass power, now he be say power day. Yes sir. I have not seen any power like Jesus. I have not seen any power to be compared with his power. Oh, thank you, Jesus.
Idi okonwaya Jehovah bụ Chineke onye mmefe iwe otito n'ime ọkaka ịmara mma Chineke ịdị ebube ịdị oke ọnụ ahịa eze Jehovah bụ Chineke onye mmefe iwe otito n'ime ọkaka ịmara mma na kana ihe na-eme dị mma ọ gị nwa na-eme ka nwaanyị a gatụrụ ime mụọ ya ọ gị nwa na-eme ka ihe na-adịghị mma wee dị mma radapalekora tamana Jesus Imarama chibidiebu Idi okona Jehovah bụ Chineke onye inefe maribo tuto n'igbo ọkaka onye gaghị ekwe ka ihere mee mụ na ndụ m onye gaghị ekwe ka mmadụ tụzala m elebeti gị nọ mana naanị gị bụ Chineke onye anyị na-efe asị gị ribo tito n'igbo ọkaka asị gị mara mma Chibo ịdị ebube mana ịbụ oke ọnaya asị gị Jehovah bụ Chineke onye anyị na-efe ribo tuto n'igbo ọkaka ọdụ anyị na-adị bụ n'ebere gị n'obi lụtarị Kraịst arụ mmadụ ike Jehovah bụ Chineke onye mmefe mkpariwo tuto n'ibu ọkaka ịma na ndụ anyị dị taa bụ n'ebere gị n'obi lụtarị Kraịst arụ mmadụ ike Jehovah bụ Chineke onye mmefe papa iwo tuto n'ibu ọkaka ịmara mma Chibo ịdị ebube ịdị oke ọnụ ahịa eze ebube me Jehovah bụ Chineke onye na-efe iwe otuto n'igbo ọkaka Jesus ịmara mma Chineke ịdị ebube dịkpụtọ anya ọlụ ga-enwe ka onye na-eficha m anya mmiri n'anya. That is why my Bible makes me to understand in Genesis chapter 25 verse 21. He said, and Isaac prayed unto the Lord for his wife because she was barren, and the Lord granted his prayers. That is what God can do. Oh my God. Sam Jehovah Sam, Sam Jehovah Sam, Ekwelala Kierebe, because Sam Amenala sing Jehovah, Yahweh give Uchideke. Jehovah, no will give Uchideke. Yes, sir.
Zọpụta kwa gị ka anyị hụ. Naanị gị Jehova ka m ga-esogide. Ị na-anọkwasị n'ocheeze gị o. Ezonarịkwala n'onwe gị. Zam Jehova zam. Zam Jehova zam. Ekwelala ka ihere mee m. Biko zam ka ha weda n'ala si. Jehova onwe gị bụ Chineke. N'ezie Jehova onwe gị bụ Chineke. Amakwara m onye m so, onye m so, onye m so n'azụ. Amakwara m onye m so, ọ bụ Jizọs. Amakwara m onye m so, onye m so n'azụ. Amakwara m onye m so, ọ bụ Jizọs. Jesus. Rakapala nana, share koda. If only you can trust in Him. He said, come up to me, all ye that are labor and heavy laden, and I will give you rest. For as many of you that are listening to my voice, God is giving you rest. Rest in all ramification. God is giving you rest. If only you can come to Him. Jesus, Jesus, Jesus. Odoku carried Odoku me Chineke na ninebema. Amakara n'onye so ọ bụ Jizọs. Amara m onye so, onye so n'azụ. Amakara m onye so ọ bụ Jizọs. Karata balede beleda asko. Adịghị onye soro gị na-ada. Esi na ndị niile tụkwasịrị gị obi dị Google Zion, na ndị ga-ewezuga ha n'ọnọdụ ha, na ha ga-agba ọsọ gaa ije n'ike agaghị agụ ha. That is your word, Jesus. That is why in Psalms chapter 113 verse 9 say, and he settled the childless woman in her home as a happy mother of many children. That's the word of the Lord to the people of God at this hour. Jesus is faithful. Oh, thank you, Jesus. Irebube dikuwe. Ọkwagị irebube dikuwe. Mgbọrọgwụ dike. Achọwa achọtị ya na-achọ. Aka mafutu onye dịka gị. Ọkwagị irebube dikuwe. Ọkwagị baba mama sị amasị ọsịrị nwa dịrị nne osimiri ata ata. Ọkwagị bụ mgbọrọgwụ dike. Achọwa achọtị ya na-achọ. Aka mafutu onye dịka gị. Ọ bụ onye dịka Chineke. Onye. I have not seen, I have not heard, I have not even imagined a man that is like you. I have searched, I have gone around to see if there is any man who can do me like Jesus. I have not seen. Aya, Obonye dika uzuna kuwa. Onye. Obonye dika chine mere mama. Onye.
onye dịka Chineke. Ọ dịghị onye ọ bụ n'elu ụwa. Ọ dịghị mama dịka ụzụ na mkpu. Onye ga-emere m ife Chukwu. Onye bẹ́ẹ̀ nọ dị onye ga-alụrụ m ọnụ na onye ọ dịghị onye ga-eleta gotusi gocheta onye you are everything I have. Ọ na-abụ osi ka ịgbakwụta gị ga-ebịa. Igbo lilanyamo, Igbo lilanyamo, Igbo lilanyamo, man Igbo lilanyamo. Chineke ka ngwanu ga-eziokwu. Yes sir, yes sir. Ikoro ihe niile. Everything. Lord, I confess my love for you. You are all that I am. I don't know what your problem is. I don't know what you are passing through. If only you can confess this from your mouth. If only you can say, God, you are everything I have. If only you can say, Jesus, you are my all in all. If only you can adopt him. If only you can take him. If only you will put everything, all your trust in him. I tell you the truth. From today, all that problem, that body will be rolled away. Thank you, Jesus. Ibo lilanyame, Ibo tukwaso bibo. Ebe zorondume, Eba kikagagazaya. Oh. Onye ụwa na-achị ọchịchịrị Jehova na-abịa. Onye ụwa na-achị ọchịchịrị Jehova na-abịa. Onye ụwa na-achị ọchịchịrị Jehova na-abịa. Onye ụwa na-akwa emochere Jehova na-abịa. Onye kere igwe na-abịa. Ọ na-abịa ọsọsọ. Biko chere ya. Yes, sir. Who are those people that are mocking you, that are asking you, where is your God? Don't worry. Hello, sister. Hello, brother. Auntie, don't worry. Mama, don't worry. Because the man that owns you is coming. He's coming to vindicate you. He's coming to remove you from that pain. He's coming to set you free. He's coming to give you that which you desire most. He's coming to liberate you from that burden. Because the God of Israel is your God. The God of Shadrach, the God of Meshach, and the God of Abednego, the God of Elizabeth, the God of Mary is your God. He's coming, he's coming, he's coming, he's coming. Believe he's coming. Thank you, Jesus. That is why the scripture makes me to understand. Yes, in verse Samuel chapter 1 verse 27. He said, for this child I prayed, and the Lord had given me my petition in which I asked of him.
Alaeze Alaeze Chukwu Akwa adịghị soda adịghị nsogbu adịghị Alaeze Chukwu the sunshine after the shower. He's very home. Oh, how west and I go. Him higher in his soul.
shall be as white as snow. You shall be as white as snow. There is only one that can wash your sins away. Jesus, no matter how dirty your sins is, He is ready. He's ever ready to wash it away. My great physician is here to heal the wounded soul. The great physician has come to mend the broken heart. My great physician is here, warrior, to heal the wounded soul. The great physician is here to mend the broken heart. Hey, what is your problem? The great physician is available in the house. Or is that sickness that refused to go? There is a physician that is available now. The healing power is in the house. He's here to mend a broken heart. No matter how badly you are damaged, let's see the potter's house. The carpenter is here just to soothe your wound. For this purpose, for the span of man review, to destroy the works of our enemy. The great physician has come just to soothe your wound. Let's go now. The great physician is here to heal the wounded soul. The great physician is here to mend the broken heart. Listen to this song. I'm a covenant child. I'm a covenant child. I'm a covenant child. My destiny is secure. I'm a covenant child. We are a covenant child. We are a covenant child. My destiny is secure. I'm a covenant child. I'm a covenant child. I am a covenant child. My destiny is secured. You are a covenant child. You are a covenant child. You are a covenant child. My destiny is secure. My destiny is secure. I cannot get Kushon. Where's that I get from number? If I speak with authority, there is a reason I do. I'm a covenant child. If I trap a scorpion, they won't bite me. I'm a covenant child. The cattle of the 1,000 years belongs to the Lord. I won't die early. I'm a covenant child. You are a covenant child. You are a covenant child. Your destiny is secured. You are a covenant child. You are a covenant child. You are a covenant child. My destiny is secure. I'm my everlasting portion. More than friend and life to me. All along my pilgrim journey, save your life, be one with you. Close to thee, close to thee, close to thee, Lord, close to thee. All along my pilgrim journey, save your life, be one with you. Close to thee, close to thee, close to thee, Lord, close to thee. All along my pilgrim journey, save your life, be one with you. May your soul and your life be blessed in this worship. In the name of Jesus.